ka ego maka na ife furu n'anya bụ eziokwu nke nọ na ntị bụ asịrị maka na ọ bụrụ ezi eji mmadụ agwọ na agwọ na-eji ụmụ ibe anyị ekene ụnụ ndị ndozi ọdịnala nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ anyị si ka udo dịkwara n'ụbọchị nke taata na anyị nwawụkwa ndị ndozi ọdịnala Igbo n'ọbụ nsọ ọdịnala Igbo ka anyị ma ọ bụ sọ nsọ ala Igbo ka anyị ma enweghịzi ihe ọzọ anyị ma ikwu Igbo awụ ị na-ekwu agbago agbago ị na-agbada agbada ọ bụ okwu aka gị o nweghị mgbe ewu na-akpata akpanye n'afọ atụrụ there have never been mgbe ewu na-akpata nri akpata n'afọ atụrụ ọ bụ ama m ka esi asụ ya ama m ka esi asụ ihe asụ ọ bụ arụ n'otu anyị nọ taa anyị chere na ewu ga-akpata nri wee were nri wee nye n'atụrụ ka o rie onye kwuru onye mere ihe a biko kedu onye kwuru kedu ihe mere na anyị enweghị ike ịnọkọta nnọọ take responsibility for our own self mba nụnụ si na mba tụfu ya kwa na-agbụpụ asụ kedu ihe ị na-agbara ọsọ onye nwe ihe obu enwe ihe ọ na-akọfuru nwanne nsọ ala Igbo dịara nwe ya pịa nsogbu adịghị obere oge na ahụ translation anyị n'Igbo ga-adịkwa ready anyị enyekwana ndebe anyị batrị moto wetakwa waya na-abụ dị na batrị moto gị tọnụọ ya isi were tinye ebe ahụ ka ife ihe ga-eme ọ dị ho electronics nọ na dị ho moto ahụ abụọ kwụgharịa batrị moto isi ihe na-agwa ụlọ ihe ahụ practical natural work practical onye nwere moto gaa na moto gị weta batrị na-abụ red and black tọnụọ ya isi ka onye ya dị ka ife ihe ga-eme ụdị saụnd ị ga-anụ dị nwere ike iche na ọbọ mbụ gbara sị ọ dịghị moto niile eletrọniks n'ebe ahụ apịa nna nwanne onye ọbụla ruru gị nso bụ onye Igbo sị gị na ya chọrọ enyemaka kọọ ya aka ntị a sị m gị kọọ ya aka ntị because o nwere something merie n'ihu o nwere something dị ya n'anya onye idiri kọọ ya aka ezigbo aka ntị ka o tete ọ na-arahụ ụra nna nwanne ihe ọ bụla efu n'ụwa is political. There is a three level of government. There is hidden government, there is invisible government, and there is visible government. Everything is political. Whether more religion or more religion is political by nature. It's political by nature. So gịnị political? To govern the public. So you must have physical governance, which is ndị eke na nda nwezi religion to bring your people together, or to rule them. Nwa bekee mere ya because na ha enweghị ihe ha nwere. They want to rule you. Na ihe mmadụ nyere gị ka o wee rule oge rule. He want to rule you. O nwere egwu a na-agụ ndị Broke Rosary na-agụ ịdị n'otu bụ ọrụ, ịdị n'otu bụ nnukwute ịhụnanya. Broke Rosary abịago n'ihe dị ya ga-eji n'obi abụghị bata. Ege ntị o, ndị Broke Rosary na-agụ egwu sị ịdị n'otu bụ ọrụ, ịdị n'otu bụ ọrụ, work. Ịdị n'otu work, you have to work for it. Ịdị n'otu bụ nnukwute ịhụnanya, that is ịhụnanya o pain. Love is pain, love mean pain, ịhụnanya is mean pain. Na Broke Rosary abịago with ihe dị ya n'ime, anaghị eji obi abụọ abata ya. Ihe awa ụka buru ilu, ihe awa ụka buru ilu. So ihe nji ekwu ihe abụ maka na o nwere ndị mmadụ na-eche na enwere something like
Igbo unity nwanne ọ dịkwa ha o. There is nothing like that. Ọ bụ nsọ ala Ifeanyị na-eme nsọ ala, Okeke na-eme nsọ ala nwanne. You did not mention unity, but unity already, because a na-akọ ọgaranya akụ ọmịa mkpụrụ n'ụwa dịka mkpụrụ osisi. You lay the foundation of unity, your children grows and become one. Onweghịkwa ebe a na-eme unity, you can have to plant unity. A na-eme a na-akọ ya akọ ka mkpụrụ osisi, you plant it. Nna gị mere ichere ha dị iberibe, ichere ha kedịrị this thing no na ha enweghị ebe ha dị iberibe nwanne. These people are not dị iberibe. Ndị kịta na a ga-enye ha religion, a ga-enye ha country, a ga-enye ha ihe niile. Na-achọghị m ịma ụdị ndị ahụ. I don't want to know this kind of people. This thing is political, so how can you take something that is against you or the against you? But this thing is being planned, executed by those who own them. Nna nwanne kedikwana ihe mere nke anyị? What happened to our own? O ruru unyu anyị bịara ịsa ya asa. Anyị bụ ndị ndozi ọdịnala Igbo. We are here to reform. Ọ bụ nsọ ala ka anyị na-eme. Ọka aga obi, egwu ndị ọkara obi. Ọ natural law, natural principle. Anyị adịziri ya ụmụ ihe dị agha maka ndị ga-eme ọ na-abalị eje zuru nwunye mmadụ. Ịghọtago? Ọ dịghị mma. All those things ị mana a ga-eme eme gị, ọ dịghị gị mma emere ya mmadụ. Ọkụ dị included na nsọ ala Igbo. Nwanne ọ bụghị anyị nwa wetara ya. Ihe a bụ ka nna nna anyị ha si wee mepụta ezi. Ọ bụ na ya enweghị ihe anyị mepụtanwu, that means anyị anaghị ha na-emete ya. Ọ bụrụ na ndị arụrụ nka na ụzụ mgbe ndị ochie, mgbe enu gbara ọsa kịta anụ anyị nwere teknọlọji niile dị n'ụwa, we cannot even be ordinary forest. All born with our technology, we cannot build forest. Ordinary Nigerian politics we cannot even play. Ordinary politics we cannot play. We can complain Hausa man na-achị gị, ndị na-achị nnama na ikwu datin ruo m nso aja nga isi. Ikwuru ihe a ruo m nso aja nga ezigbo isi n'ọnụ. Ịma ha na-etibọrịbọ ka ewe mmadụ dara ada. Ịmakọrọ iwe itibọrịbọ onye na-ata ọjị na-achị iwe iti itibọrịbọ. Ihe kwesịrị ị na-eme anyị na why are we not ashamed? Ihe kwesịrị we should be ashamed. Ị na-agbara ndị na-achị ewu ọsọ, ị na-agbara ha ọsọ, ndị na-achị ewu gị na-agbara ọsọ. Ebe ka igbe eje ndị kwesịrị ịchụrụ chụjụ ha na Chad, kedu ihe na-agbara ọsọ? Nna biko ọkụ ifuru look, ọwụ na emeghe nsọ ala nwanne gwuo enyi naba onwe uru ọbara jos gwa m uru ọbara na ịbụ mmadụ enweghị program na run inside you. Enweghị na uru ọbara na it make no sense. Ị na-amụ nwa onye ka ị na-amụrụ ya, onye ka ị na-amụrụ ahụike enweghị, because n'ime Igbo heritage, Igbo ideology, ha nwere medicine, ị nwere nke ịma mba, ha nwere mind development ịmara ya, ha nwere ka esi arụ ọrụ ịmara ya, ka esi akọ ugbo ịmara ya, season niile ịmara ya. Ihe a bụ ihe na plan prepare for you and your children. Ịma ya ịma nke nwa bekee, ịma nke gị adị mma polisi, adị mma kọtụma. Nna nwanne ka ezigbo onye na-amụrụ ụmụazị, onye ka ị na-amụkwa anya ya, because onweghị program ijiri, onwekwere nke ha ji. Ịma na-ekwu okwu nsọ ala otu a, na-ekwu okwu ndozi ọdịnala Igbo, na-ekwu okwu Igbo heritage, ndị mmadụ chema nna nwanne ka o nwere interest ọzọ na-abụghị Jos ka ana Igbo dị mma. Ọkwa abatụ Jos na-aba fiesta festival na-agba egwu, that is nonsense. If you like celebrate from 100 million years nwanne gbo komkom nothing. Asị na ọka esi eme ya n'enugwu ka esi eme n'ụwa, ka ọ dị n'enu ka ọ dị n'ala. You must replicate that in nature na-eme. Nsọ na nsogbu ofu ihe, iwepụ that point dị n'okpuru ya ọghọ nsọ. So kedu bụrụ onye na-esozi? That means e nwere na onye na-eso, onye nwere ebe ọ na-eje, nwere ebe onye na-eso, o nwere onye na-eso. So ndị Igbo ka anyị ghọtagodin the message. The problem bụ aghọtabeghị the message. Anyị aghọtabeghị the message, because ọ bụ na anyị aghọtago the message, anyị kwesịrị ịghọta na ihe anyị na-ekwu okwu ya bụ way forward. Nwanne ọ bụ because ndị be anyị like ọkwa shortcut a tinyere na nsogbu, shortcut tinyere na nsogbu. Mgbe ọ bụ na anyị na-efili na something dị wrong, nwanne enweghị ihe dị wrong. The only thing dị wrong here bụ na there is a chain moving.
the chain kọtụrụ akọtụ. So the pedal na-agbazi, pedal ahụ anaghị emuvuzi the other tire because ọ dị taya na-abụ, taya nke azụ ahụ na-emuvu with chain, nwee ike ị na-emuvu that one nọ na front. So the chain akọtụgo, the pedal ka na-emuvu kwe, but the bicycle anaghịzi emuvu, only the pedal na-agba ọsọ na ike agwụ na onye na-azọ the pedal sef, ọzọgide na ike agwụ ya. But this bicycle move an inch. Bicycle is not moving an inch because chain cut record. Chain mere cut. Anyị enweghị second hand. There is none by none. Ihe mere bụ na ndị be anyị anaghị afụ ụzọ. Nna nwanne were godo other African. So in a magic, na all of a sudden you will become best on the earth. You know that you believe. Ghana have a president. Other African country were president. So you don't think that even if you have country today, you'll be. Why Nigeria have more? Are you not part of them? Or you go in Nigeria? Why haven't you show that your greatness? Show the greatness. Let us see. That's how Nigeria. Nigeria ajihana Nigeria, jihana Ghana, jihana Senegal, jihana Mali, jihana Zimbabwe, jihana Kenya. Na nwanne chene echiche ana akwụgwọ were echiche. A na-akwụ ụgwọ were eche uche. Ụmụ Igbo a na-akwụ ụgwọ were eche uche. Uche wu free of charge. Chee uche. I want to have freedom. Everything will be okay. Magical Jesus. Magical Jesus. Ịhụkwe mgbe ụnụ na ihe ndị a mere ụnụ ahụhụ obere ihe na-eche ya. Mgbe ụnụ na ihe ahụ, that is ihe ndị a mere ụnụ n'isi. Isi gị n'idiri mekaniki bịa hie anyị ewere spana na plier. Luzuo ya eluzuo ataiticha ya etinye eche. Nwanne kọmputa nwa mere mmebi, kọmputa mere ntisa, mmadụ nọkọta n'ofu ilie. Nwanne asị nọ na ahụrụ ka esi ama ụtọ nsị. Look around you just because ị na-eteki personal. Hapụgo dị case Nigeria, just mee Africa. So ọ bụ ngụnwa bụ Mezaya ga-abịa nnọọ zọpụta the whole Africa. Ị ṅụrụ kaikai? Ịzọpụta nwube ordinary Nigeria, ịzọpụta nwube Nigeria nkịtị, all the whole Africa, the whole black man. Now, why you nje like this? Why you nje like this? Ordinary, even ordinary Igbo land, ordinary Igbo land, ordinary Igbo land. I azọpụta ba anyị na-ekwu okwu the whole Africa. Now look at it. Why I get uche like this? Why? Uche will free of charge. Anaghị akwụrụ ya ụgwọ. The only way as a human being will look around. Ijuo enecha Africa anya, ijuo the cause. Kedu ihe wo the problem this continent like this? Ọ bụ just all of a sudden na ọ bụ na enye gị a country ni na ị ga-eme magic. All those places are dị mma. Ya bụ just mia ọ dịghị mma. Stop just think ya, why is the African continent not doing well? Oh na ha bụ Islam, ha bụ Christian, how Christian, how Judaism. It's as simple as that. Gwa m African country, one single one nwere their own maintain nsọ ala ha. Gwa m one single African country maintain their ancient ideology. Chain kọtụrụ akọtụ nwanne. Ihe ahụ simple truth. Bicycle chain ye kọtụrụ akọtụ, ọ naghị emove. Pedal na-aga ị na-azọ pedal ọ na-aga free wheel, ọ na-aga free wheel, but bicycle will not move an inch. It's as simple as ABCD. Ọsọkwa gị mekwe ruo nwanne echi, it's not possible. Ọ dịghị possible unless me mere nsọ ala one ideology. Nwanne nwere ndị ụka na-anaghị eje ụka. Ọkwụrụ mana enwere ndị ụka mana ịjụọ ọsịa wụ Christian, ịjụọ any European ọ ga-asị gị ya wụ Christian, mana ọ tụbeghị okwu n'ụka before. Ọ tụbeghị okwu n'ụlọ ụka before, mana ọ wee Christian, and ọ na-edewe iwu Christianity. Ndị ahụ ọma sị na ihe a bụ iwu Christian, ọ na-edebe ya. All the whole festival gba ọ na-eme obodo ha from A to Z, the whole festival ọ na-eme obodo ha niile, but ọ tụbeghị okwu n'ụlọ ụka mbụ. Kedu ihe anyị na-agbara ihe ịgwa ndị mpa mmadụ
ndị mpa mmadụ si a na-aba ndo osu na Disemba. This ọwụ ihe awụ problem ndị Igbo na problem ndị Igbo ọwụ osu. Problem ndị Igbo ụdatịrị ha na-ekwu bụ the problem. Inwe ha ọkụ, inwe ha ụzọ, ụmụ ga enweghị skuulu, ụmụ ga enweghị net nothing. Ị ka na-ese m osu ji si osu asị gị. Kedu ebe osu nwa nọ? Where are they? Ebe dị osu nọ? Papa nnọọ pụta nnọọ the whole year na-achọ egwu agwụ. Ha abịa ha gwuo maka budget of next year, the plan ha nwere for Igbo land for next year. Ha pụta yirisi agbada kpụrụsi okpuru ede say na ha ga-aba ndo osu na Christmas. So this thing will the best they have to give us as the younger generation. Only plan ha nwere for us na ha na-aba ndo osu na December. Ọkwa gwara m ụnụ, I told you, agwara m ụnụ agwa. You see, ọkwa ihe ahụ elders. This is elders. Ọkwa ihe ahụ ihe ndị anyị ji nwe hope. Ị na-aba ndo na ha na-eme ha discriminate. So onyenwa bụ hey, what about ndị gọọmenti? Mmadụ one n'ime ha pụrụ si na gọọmenti na-enweghị gọọmenti allocation a na-eme na the country na enwere allocation nwere pacha. Why na ha anaghị ekwu about partiality allocation? Why na ha na-ekwu about partiality other partiality? Also because of na osu anaghị ekwe ha na na-eme ha anaghị eme discriminate na Nigeria. Anaghị eme ha discriminate. Why na ha abịa ha sị na a na-discriminate anyị na Nigeria? Why na ha ekwughị? The same people na why na ha ekwughị? Why na ha pụta ha sị why ejide discriminate ha ọ gaa na ya adị na why these people ji emebisiri anyị omenala anyị? Why? So ndị ụwa ga-afụzi anyị na nna anyị ha amaghị ihe. Ọ bụ these people ka ha mara ihe? Do you think? I chere na ndị a ka nna anyị ha mara ihe? Ha ama ihe osu ihe a na-achọ ịba ndụ ha ọma mgbe emere ha ọma ihe ọ bụ ị na ndụ ọba ndụrụ isi because na look at you. Gịnị wụ seminary school? Gịnị ka ọ bụ? Gịnị wụ seminary school? Mmadụ ịgụ seminary school. Do you know why the seminary school ji ebi na school? Unu ama na ihe wụ extraction. Ị ma na seminary school wụ extraction from society. That's why they live in dormitory. Ị ma na that thing wụ osu system. Ị ma na seminary school wụ osu system. Na onye mere ha ji wee biri na school. Na na seminarian, the seminar where they teach them how to become a priest. Ima, they don't know. Ha mara a na-ebigharị aka, a na-ebigharị aka, a na-ebigharị aka. Gịnị ka a na-ebigharị aka? Nwanne, onye chọrọ ihe ọma ka ihe ọma na-abịara. Ndị ihe na-afụ ndị a chọrọ ihe ọma, ha chọrọ ihe ọma. Ụmụ ga-enwe ihe ha na-eme. Why don't you speak out for your children? Ịbụ ndị eze. Speak for your own children. These people with the younger youth, unu niile akasị ya na nka. Kedu ndị nga hapụrụ dị anyị? What are you going to leave for them? Not information, not education. Those guide these children. Tell them word of wisdom. Tell them how to confront tomorrow. No. It's actually a ga-aba ndị osu, a ga-aba ndị onye nwa, a ga-aba ndị onye nwa. Ọgwụ aka ebele ga-eje ọma. Ọgwụ aka unu ga-eje stand ndị na-eti isi ala. Ọgwụ aka unu ga-eje stand ndị na-eti isi ala. Ọkwa otu a ihe a ọhịa ka unu ga-eje achị ihe nwa. Nke a obodo nwa na-ekwu okwu ya. This one ọ bụ nke a ọgwụ aka ebele ga-eje ọma ahịa biko. Nna nwanne ọ bụghị otu a. Ọ bụghị otu a. Ọ bụrụ na anyị chọrọ ịhụ mmadụ, because human being ability, we must be pragmatic. Anyị ga-adị pragmatic, outspoken. Ihe ọjọọ bụ ihe ọjọọ, ihe ọma bụ ihe ọma. O nweghị mixing. E nwere ihe ọma na ihe ọjọọ. Onye ọbụla ma n'ụwa ma ihe bụ ihe ọma ma ihe bụ ihe ọjọọ. Ọ bụrụ na ị sị na ịbụ representative, ịbụ custodian, nwanne you must represent the custom of the country. Ị ga-ejekọta n'ihu gaba azụ. So ndị mere otu ha ama ihe. Nna ijekọta gara nke ijiri eje na n'iyi. Amerịka gara Iran tiwusie ndị mmadụ na Iraq gbusie ndị mmadụ. Bush ojego nga. Bush ojego nga. Tony Blair ojego nga. Kedu ndị nụrụ ọgụ Biafra?
kedu ndị nụrụ ọgụ Biafra ha ojego nga na kedu ihe na-eme these people? Ndị nụrụ ọgụ Biafra atụgo ha nga, ndị nụrụ ọgụ Iraq atụgo ha nga, ndị gburu Gaddafi atụgo ha nga. Ị pụtara hie isi ma otu a ga-aba ndị a ga-ata ata ihe ụlọ na-emekwenụ. You are telling the world that your ancestors are evil men. Ihe ụlọ na-emekwa ụnụ ha na-emere ụlọ ebere. Nwa ahụ awụrụ your ancestor ụdị ọsọ mma achụ gị ma gị ma agbada gị ahụ ịbata n'ime ụlọ gị ibido ị gaghị aranwu na that house. You can't sleep there. Ị nweghị ike ịrahụ die. Mmadụ iyi agbada siri with custodian pụọ na public na-ede. Yoruba newspaper pụrụ ihe, Hausa newspaper pụrụ ihe. So your ancestors iyi agbada si na you custodian pụọ na public na disgrace your own ancestors. Na ha ji wee na a ga-aba ndo na ụnụ adịghị ụnụ enweghị enough, ụnụ anweghị enough all time. Kedu onye nwe otu nwa where dị? Kedu onye otu ndị nụrụ na Spain ma ihe ahụ, ndị nọ na Germany ma ihe ha bụ, ndị nọ na America ma ihe ha bụ. Kewu dị nonsense bụ ha. So ọ mmadụ chọzi ịnụ nwaanyị ọ gaghị ihe eme investigate chọrọ mara onye ọ na-anụ. Ọ maka otu ka eji eme, ọwụ maka otu ka eji eme investigate. Ndị Igbo na-emebu ya eme before. Ndị a na-eji amara anyị ihe ahụ nnọọ ihe ọwụ way of life, ọwụ omenala Igbo. Ịchị ịnụ nwaanyị a na-eje mara ala ndị bi ga-anụ na nwaanyị na be ha, ị ga-anụ onye ochi na onye ama. Kedu ihe gbasara destin na osu na eje ịnụ nwaanyị eje jụọ ese? Anaghị ajụbụ ese before, anaghị ajụbụ ese. So ịchị ịnụ nwaanyị ị gaghị ajụbụ ese before onye ị ga-anụ. Ị pụọ na Yoruba kedu ndị Yoruba na-aza amoosu ịnụbeghị? Enwe ebe na mmadụ na-aza amoosu as a surname na Yoruba land. You don't know why no change be ha afa ya? Ọ bụrụ na n'ala Igbo na onye osu agwụ echenji gị afa ya. Ndị Yoruba na-aza amoosu jeje go look and see it. Their surname amoosu, Osun state, Osun nka. Go to Yoruba land and see them. Nke ndị Igbo onye ọbụla agwụ dị n'afa ya o chenjie onye nna gịnị na-eme dị anyị sef? What is wrong with us? Nke a kacha anyị n'ike. Kedu ka ndị eze ga-esi apụta nnọọ dia priority bụrụ otu a? Ka ewu dị ihe bụ ihe a. N'ebe nwata na-ebe akwa atụ aka nne ya anọghị anọ nne ya anọ ya, ọ ga-abụ na ndị ahụ problem Igbo na nsogbu ndị Igbo. Kedu ihe ebe a na why ha ji etu ya aka all the time ebe otu asị ha? Why ha ji eme that thing? Why ke ihe why they focus on that thing? Aghọta ha m ihe na-eme ebe anyị enweghị ọkụ, anyị enweghị mmiri, isi iwe eze ị nwere access to all these things. Why don't you talk about them? Ụzọ adịghị ebe esi aga na your palace. You don't have road to go to your palace. So ọ dịghị mma ka mmadụ nwee ọkụ. If you have light to your palace, have road to your palace, have a very good environment, have a very good offspring. All the whole nze na ọzọ, where is it? Why don't your children know what is nze na ọzọ? Why don't you gwa ya about nze na ọzọ? Hapụ osu. Tell us about okwesịrị iwe eze. Tell us about nze na ọzọ anyị chọrọ ịma ya. Tell us about njọkụ. We want to know. Gwa ihe mere, gwa ihe bụ nri. We want to know these things. Ọ bụ our right to know as ndị Igbo. Anyị agaghị enwe some a place a na-akpọ iri n'ala Igbo. That kingdom anyị amara ihe ọ bụ. Nobody knows. British king bịara n'ala Igbo. O meghị invite eri. Mgbe aha Tostan Shaw fụrụ things ọ fụrụ na Nigeria ka ebe ọ fụrụ ya ọ n'Ọnịcha. British archaeologist wụ na Igbo Ukwu ka ọ fụrụ something. Igbo Ukwu bụ capital of a place in Igbo land. So why na ndozu king abịaghị that meet ye this Charles mgbe ọ bịara? What happened? Kedu ihe mere na anyị enweghị ike ịmụ our history, our own story? Ị na-abịa everyday pụta isi otu asị gị. Why did you concentrate on this thing?
ndị na-ekwu okwu a now Bible ha na every Christmas every Easter ha na-ebupụta Jesus Christ kpọgbuo n'obe ọbara na-awụfusi ha burie na-aga na street proudly carry somebody on the cross, a human being on the cross, burie na street na-agagharị na ha egbuo na Jizọs anwụọna, ha ga-aṅụ ọbara ya taa arụ ya. But they still celebrate that. Ha celebrate every year. They celebrate how they kill some poor man in Israel. Burie na cross na akpagharị. They show proudly telling the whole world how you kill somebody. Na-enweghị unu soro enweghị ihe o mere. Unu si you said na enweghị ihe this man mere. Unu egbuo ya na nkịtị. According to you. But we have you na worship. Ị bịa na-agwa m na your ancestors na enwere ndị na-eme ihe ọjọọ na village. According to you. Na ha sara ndị a na-eme ihe ọjọọ, ha achụpụ ha from village anyị. Ọkwa ihe ikwu. Then why do you want to stop the Jesus then? Stop the Jesus. Stop that is celebrating Jesus every year. He celebrate onye nwụrụ anwụ. What are you teaching your children? How they kill human being? Kedu ụdị ihe we ha? Then ha gburu ya n'enu, ọ na-ezi ozi ọma, he is preaching of the word of God and they kill him. Ndị Pharisees wee gbuo ya, Herod ji wee gbuo ya, ndị Jew ji wee gbuo ya. But ọ die na die, ogbugbu ka e gburu ya, ekwe eziokwu, kpọgbuo ya n'enu obe, ọnwụọ elie ya. Ọkwa ihe kwuru. Ndị Jew jidere Jesu n'ime mgbede, kpọgide ya n'obe, kpọgide ya n'obe. Ndị Jew jidere Jesu n'ime mgbede, kpọgide ya n'obe, ọnwụọ elie ya. Nwanne anaghị m asụ oyibo Igbo ka m na-asụ ebe a. Ihe a bụ ihe unu kwuru. According to you, na ndị Jew jidere Jesu kpọgbuo ya n'obe, ọnwụọ elie ya. Every year ị gaghị ekwe m zuo ike. Every morning phone na-akụ, iburu microphone pụta, kuchube m ntị, ikwuchisie m ntị n'ụtụtụ, ikwuchie m n'ehihie, ikwuchie m n'abalị. Nsogbu adịghị. Ị nwere right to do. But why iji wee bịazie si na nke nna m mere na ọ bụ ihe ọjọọ ije tii na newspaper? Na good nonsense bụ ya. Good nonsense bụ ya. Isi na nna m ofere arụsị na si buru tufuo. Isi na nna m na-agọ mmụọ si buru tufuo. Isi na nna m nwere ọfọ si buru tufuo. Isi na nna m na-eme nke a na-eme nke a na-eme nke a si buru tufuo. Nsogbu adịghị. Sọsọ evidence onye anyị nwere evidence to ihe niile i kwuru. The only evidence we have that na ndị Jew jidere Jesu kpọgbuo ya n'obe, ọnwụọ is what, because we celebrate today. Because afụghị m mgbe ihe na isi na nna m na-efe isi ala, afụghị m. I don't see. Sọsọ ihe anyị fụrụ bụ na e nwere some man akpụ na cross. Unu na-efe ofufe, unu na-akpọ isi ala enye ya, were mmadụ Chukwu kere eke tinye na cross. Na enwere gwagodi mma enwere kind of iberibe dị karị nka. I were mmadụ tinye na cross, gbore ntu kpọgbudi edesa na ya adịghị. Na wickedness. That means you don't value human being. Ma ọ bụ eziokwu ma ọ bụ asị. I were somebody's image tinye na cross, body ntu na-ebuga nyara n'onu, nyara mmadụ akpọghị. Nna nwere ndị human being na-efugo. We have lost our brain senses. How can you use human being tinye na cross nyara n'onu? Isi na Jizọs amụrụ ya amụ n'ụdị nke mmadụ. Ọkwa ihe unu kwuru. You said isi na this man amụrụ ya amụ na mmanya wụ mmeri, amụrụ ya na Jerusalem na Bethlehem n'ụlọ anụmanụ. Oto ọ na-ezi ozi ọma na-ekwu maka Chukwu, na-eburu egbuo gbusia ya, nyara ya n'onu na-akpagharị. That means intimidation. Igburu mmadụ ozughuru gị. Ọ dị ka mmadụ igbu mmadụ, nyara ya n'onu na-akpagharị na street. Mmadụ gburu mmadụ, nyara ya n'onu na-akpagharị na street. The same thing. Ọ bụ ihe ndị a na-achị, ndị a na-ekwu. Ọ bụ ihe a ka ha na-diwe na-defend an institution. Ihe a bụ ihe ha ji edife na ndị, because ndị anaghị eche ihe eche. Ha dịtbi na ha na-eche ihe eche, ha agaghị na-ekwu ya. Ha anaghị eche ya eche. Nyere mmadụ
iwere mmadụ ịkpọwo n'obe nyara n'onu nyara cross n'onu, iwere mmadụ ịkpọgbuo ya n'obe nyara ya n'onu na-akpagharị everyday pụtasị osu asị gị osu asị gị osu ju wee sị gị osu ju wee sị gị indirectly insulting my own ancestors. ichere mama ihe na-eme? ichere anyị bụ ewu? ichere na anyị bụ ndị iberibe? because ịbụ ha eze, you are not ịbụ ha eze because ọnwụ na iwe eze, eze, osu, ohu, ume, agwụ, nze na ọzọ, ihe niile awụdị within the system ka ọ nọ. They are within the system. So ọnwụ na iwe eze n'eziokwu ị gaghị ekwu that thing because anyị ma ọ gwara chiefs. Yes, we know. anyị ma ndị ha represented, anyị ma ebe ha kwụ. ọnwụ na ọ bụghị ya, nenụ ka ụmụ gị na-ata ahụhụ. Gịnị ka ị mere? What have you done? Look at your own children every day. A na-agbagbusi ha na street, ihe anaghị eme ụnụ. Your own children a na-agba ha egbe, just ofu onye nwụsịa kaikai ọsị accidental discharge agba nwa gị because ọ bụghị nwa gị, mana ọ bụ ngị nwa. Iwe eze, eze bụ Igbo si institution ka ọ bụ. Eze include Messiah. Eze is included in Messiah. Ma nze na ọzọ, gịnị bụ Messiah? Ọ bụ Savior. Eze is included in parliament of Messiah. Nze na ọzọ, ọzọ onye nzọpụta. Eze is included in Messiah. Ka ihe na-eme? Gịnị ka ị na-eme Messiah? Kedu ihe ị na-eme Messiah? Ndị ihere anaghị eme. Look at ụmụazị gị, look at your own children. Afọ one ka ụmụazị a dị? 20 years, 25 years, 30 years. Ha oke ha amaghị ihe ha na-eme. Ngị nwa ama makere ihe mere. Ngị nwa ama makere ihe mere. What have you done? Ị na-eche mgbe ha mere mistake ka ịbịa chọọ onye na-eblem. Ị na-eche ka ha mee mistake ịbịa blem ha. Kedu ebe ị nọ mgbe Amadi na-ezu ochi ube? Mgbe Amadi na-ezu ochi, where are you? Kịta na akpụgbugo Amadi ke na drone, a ga-agbagbu ya agbagbu. Mgbe ahụ onye ọbụla etibe, hey, arụ eme mmadụ ọnọkwa ome. Mgbe Amadi ya dị na nwatakịrị, kedu ebe ị nọ? Amadi dị na nwatakịrị towe tosia wee ghọọ onye ochi, wee ruo zugide zuo mgbe a ga-agbagbu ya agbagbu. Onye ọbụla apụtazi esi na arụ emeghe. Enweghị arụ mere. Kịta anaghị ekwu ya. Tata bụ gboo. Kịta ka bụ ụtụtụ. Nsọala ahụ nna gị mere na chịakwa dị. That thing will hold your land, and gị ya na-achọ ifu efu. Ọwụ nsọala ga-ehold ya because nwanne onye nara akụ na ụba nna ya n'iyi mbọsị ọbụla ọ gachikọkwara nna ya si ya, nna agbaghara m, emegheele m. Ọ ga-agbaghara gị life and direct. Sịkwa nsọ ala nwanne, the land will welcome you back. All the whole atrocities evil will disappear in the blink of eye. All those things ka ekodu n'akwụkwọ bunye ụnụ. So now you ask for forgiveness, then forgive you. No. Ọ bụghị otu ahụ ka it does not work that way. Ọwụ nke imesi ịga meet fada kọsịa tu fada asị gị mee ekene Maria ugboro ise, mee nke nwa nke ahụ aga orukwa echi ịbịakwaba aka. Mba, ọ bụghị otu ahụ ka esi eme. Mba, ọ bụghị that. No. Ndị Igbo nwere ihe ịnọ. Ha nwere mmanya ọkụ ahụ ha na-ebute. Ndị Igbo nwere ọfọ, ndị Igbo nwere ọjị, ndị Igbo nwere nzu. All this 14 now, ọ ka ọ dị n'ife ka ọ dị na mmụọ. Ọnya nyere gị moto ahụ ị na-anya, ọnya nyere gị every system dịkwa na moto. Ọnya nwanyere gị ọkụ, ọnya nwanyere gị nri na-eri n'ụwa. This 4 process ya nyere gị everything. Nna gị mapụ ya ama bifo. Ọnya nwa bụ osu ohu ume agwụ. Nna gị mapụ ya ama bifo. Ọnya nwa bụ Joshua, ọnya nwa bụ George, ọnya nwa bụ Samuel, ọnya nwa bụ King. Joshua, George, Samuel and King. This 4 ọnya nwa Deuteronomist. Nna ndị a na-akọrọ tu ubi ebe atị otu na ndị akwuru dati mruo m nso ọkọ ghara dị ka mmadụ ọbarịa n'okenye. Ụlọ ọ bụghị ya, ndị adịghị na-eme ụdị ihe ọ dịghị mma. Ndị agbagotego na age. Nna nwanne ndị a na-akụrụ anyị ọrụ hie. These people na-akụrụ anyị ọrụ ebe a. Maka o nwere ike ọ bụrụ ihe anyị ga-eji uzu 5,000 years wee gwụọ, ndị a mee ọrụ 20,000 years.
every single mistake bụ 4 generation. Single mistake ịmana ọ na-adịbara anyị ize n'anya. Every single mistake na-eteki 4 generation to correct, because this is ihe ọkwara ndụ ka ọ na-agba. Ụwa na-eteki time before gasịa jaran, because every fuck up is a generation. Every fuck up is a generation. So every fuck up need 4 generation to get it back. Na ka anyị na ebe a anyị amaghị ihe ya nwere ike iri anyị chere egwuregwu, anyị amaghị ihe nwere ike this thing, because nke anyị na-ata ata akwụkwọ small mistake. Nke a na-eme anyị today just small mistake. Look at ebe anyị nọ, anyị ka na-emekwada izi na adịkwuzi fuel salt to injury, na adịkwu more salt to injury. Nwanne achọghị m egwu na ihe anyị ga-afụ n'echi. I don't want to tell you what your children will face, because o nwere ike nkwu oyi nwere ike ịdanwu. I don't want to tell you ihe nwa gị ya afụ, because asị nọ na ahụrụ ka esi ama ụtọ nsị, na ahụrụ ka esi ama ụtọ nsị. Imagine ka ị na-ebe akwa this condition, ka ị nọ na-ebe akwa. Mezie imagine na this your condition multiply, because ọ ga multiply. How? Why can't it multiply? Ụka nọgoro be anyị sọsọ 1 generation ka ụka nọgoro by 1, only 1. Nke anyị nọ na ya 2nd generation of ụka mgbe condition. Mezie ihe now, that is na anyị ka na-ekwu okwu nsọ ala taa. Mezie na ndị agha na-abịa n'ihu enwezighị something to talk about. Just wegodie na ndị na-abịazi n'ihu will not have anything to talk about. That means that is pia, absolute pia. Ọ ihe ọ bụzi a na-ebigharị aka. Mmadụ pụtara si ya nwanne ọsọkwa gị mee mmadụ eze. Ọ ihe n'ime obi mmadụ, a sị na ụka dị n'obi. N'ime obi mmadụ bụ ka eze na-adị, ọ bụghị n'ife. Onye ọbụla a ga-eme eze n'ala Igbo, ochie Igbo ka m na-ekwu, okwu ochie Igbo, o kwesịrị ịma ihe bụ eze, because ya pyramid ka a na-arị. O nwere journey, you have a journey, because that land you must defend it, whether good or bad. Whether good or bad, you must. That land you must defend it, whether good or bad. It's simple. It's as simple as that. You must, because you nwere option. You got to go option. Enwere ebe ọzọ enwere biga. Ka ebe ga-agba eje. Kedu ebe ị ga-eje? Kedu ebe ị ga-eje nwanne? Why are you going? Onwe ebe ị ga-eje, you nwere option. So ọ ka mma earlier you begin to go back. That is better for you. Earlier you begin to go back, better for you, because mmadụ na-agbasi ọsọ agụọ mile enweghị ebe ị na-eje. So ọ ka mma ka isi n'oge chọba ego ji before cheje, ka anyị chọba ka ebe the correction dị, where are the errors, we begin to correct them. Kedu ebe the errors nọ ndị adịghị mma, ka ihe mere o ji adịghị mma, adịchọ na ọ dịghị mma ka ihe ndị mmadụ kwuru. Asị na ihe adịghị mma, ịdịchọ ndị mmadụ na-ekwu mmụọ. Gịnị bụ mmụọ anya? Gịnị bụ mmanya? Mmanya bụ fuel. Mmanya bụ fuel nwanne, fuel. Kedu ihe iji anya moto? Kedu ihe iji anya moto? Before asị na-agọ mmụọ. Without ịgọ mmụọ ị gaghị emenwu nri, because this food ị na-eri ọ mmụọ ya ka ị na-eri. Nri ị na-eri bụ mmụọ ya ka ị na-eri. Iweta mmụọ ya ịza ya aza wee rie ya. Ọ ihe ị na-eri. Without ịgọ mmụọ ị gaghị emenwu. How can you cook food? Because all you mara, if you know this thing out inside, then you replicate them outside. It's as simple as that. Ọwụ na ịma ihe ọfọ ị gaghị arụ moto. Simple. It's as simple as that. It's as simple as that. Ị gaghị arụ nwunye. Ịma ihe wụ nkwọ ị gaghị afenwu n'elu, ị gaghị arụ plen, enweghị ga-arụ. Ọ bụ na ịma ihe bụ arụsị ị gaghị arụ telefon. Ị gaghị arụ nwunye. It's as simple as that. Na nekwere m anya ndị a na-akọtu ọ dịghị mma arụ nke ahụ nka. Kedu ihe mere ọ ji adịghị mma? I want to know. Ka ihe na-agbara ihe ọjọọ ọsọ, go and change it. Don't fear it. Evil evolution. Evil evolution. Evolve to evolve. Evil to evolve. You got that? So ihe ọbụla ihe ọjọọ agbanarị ọsọ nwanne. Ọkwa the same fuel aha, iti fuel aha ebe a na the whole village agba ọkụ. The same fuel nke ejikwa anya moto.
So go to that fuel and nna nwanne nye m this fuel m ji anya moto, onye ọbụla gbafusie desert ya fuel, ndị ọcha jepụrụ the fuel na onye ọbụla gbara ọsọ ha bukọrọ jeti na museum na-enwerewe ego. All the whole animal nọ n'Africa asọ dị dangerous. Agụ, hey lion don't go, lion is dangerous. Lion nọ na zoo nwa bekee na-enye ha ego. Lion nọ na zoo nwa bekee na-enye ha ego, ha na-egbu gwogwo ebe ahụ, ha na-akpọ ya zoo. Mana n'Africa a sị gị na hey dangerous animal na ebe a agwọ, that agwọ niile ahụ na-akpọ dangerous snakes, onye ka ha ji arụ antivirus, antivenom. Ha were go gbuo gwogwo, ha ji arụ antivenom. Agwọ ahụ na-asị mamba agwọ nke a dị dangerous, unu fụ na-egbuo. Nwa bekee tinye na zoo were na-akpara ego. Eke niile ahụ na village unu na-egbu, nwa bekee tinye na zoo were na-akpara ego. Na mmụọ asị gị, mmụọ asịghị gị, eji wee chụọ aja, eji wee mee nke nwa, arụsị ji wee sị ha, eji wee nye ebele n'ala, eji wee tụọ nke nwa na mmiri, eji wee tụọ ya ọkụ nwa na mmiri, eji wee tụọrọ ha chingom, eji wee tụọrọ ha biskiti, a ga-ebubu mmiri, a ga-ele ochi, a ga-eme nke nwa, a ga-eme nke nwa. Nwanne, all these things for you, ọ bụghị dị mara ihe ọ bụ kara gị mma than ị na-ewefusi your time and waste your money. Ị gbara ọsọ, ị na-agba ọsọ, ndị na-agba ọsọ, ndị a na-eri mugbu a na-eri, ndị na-agba ọsọ na-agba. A sị gị na ọ dị asaa ichereche na-akpa, nna gị ji wee mee nke nwa ọsọ apụọ gị n'ụkwụ. So ifili na ọ bụghị confront your fear ka mma than ịgba na kemgbe ị ga-agbagide ọsọ gbaruo. The best thing is to stop and face this your problem. If you defeat the problem, you become a free man. If you defeat the fear, you become free forever. Because all fear bụ egwu, oya bụ egwu. That music ị na-agụ agụ, oya bụ all fear. That's why all emotion, all we have the earth, because earth is rhythm, all rhythm. Earth is rhythm, and oya bụ ekwentị, oya bụ egwu ahụ na-agụ. That's why ha ji egwu wee na-aba ndị mmadụ ime. Oya bụ uri ahụ na-agụ agụ. Uriọma lelele, uriọma lelele, uriọma. Ọ bụ uri ahụ bụ egwu. All wave, you got to go. All wave, simple as that. So you must confront your fear for domination. You must dominate the fear, and the dominate hernia, your body will absorb the fear, begin to rule the fear. No more fear again. Fear Allah. So in our boss, one day the worst. The worst are not yet. The beautiful ones are not yet born. The fear is already not already. Or baby, don't can be happy. Unless me stop and say, can you hear me and you do my ancestors? I want to know that. Can you remember the reason I deny them? Agwaram because they told you, Itogo now, Iburugo mad. If you Iburugo mad, then confront the fear. Why should you worship white Jesus? I want to know why. This man don't look like me. So I want to know because why can't you give me this thing to worship? Why? I told me worship something that look like me. This is common sense. Then from that place, he confront what they fear. They got about just so people are talking everywhere in the world. My brother, be yourself or don't complain. If you about nonsense, be yourself or you become slave. Either you be yourself, you become. If you don't believe in Inshallah, when you are a slave, don't complain. Nobody force you. You become by yourself because of fear. Why do you worship another God? Why? Why do you worship another God? I want to know. You want to worship something that does not oyi isi ogologo imi gị ha ka ọja ndị mmụọ ọwụ na osighi na Israel osi na Rome na nwanne anaghị ụdị ndị need ihe mere ebere asị na onye iberibe ka eji ere ọgwụ. Ndị Igbo si owe onye iberibe ka eji ere ọgwụ. Kedu ka anyị si eme ụdị omume? Why are we behaving so low so low? Common fear, egwu ị na-agụ egwu ị na-agụ egwu ahụ ị na-agụ oya o fear, you don't know. Ịma na egwu because it's reading bụ earth ya bụ ekwentị. That is why it's under emotion. So you must confront the emotion because you have option. That is what
ihe mere gị a man, what makes you a man is inside, not outside. So if you want to be a man, you must behave like a man. Ị ga-emerịrị ihe ji wee wụrụ mmadụ. Ị ga-eme ihe ji wee wụrụ mmadụ. Simple. If you claim to be human being, you must ability must play role. Ọ bụrụ na ị nwere problem and you are looking for solution outside, nwanne ịbụrụ man, bụ ebe a, get out from here. Si ebe a pụọ. Si ebe a, nwanne si ebe a pụọ, because you want a solution for us. You don't have. Stand your still. Stand your still. Simple. Ihe ọbụla gbasara Igbo ihe m ahụ m onye Igbo. Why should I take another one? Why? Why should I take another? I want to know. Na-enye m excuses after excuses after excuses. Nwanne ihe m na m ha mere bụ nsọ ala. I have watched nsọ ala 42 law of Ma'at from nsọ ala ka o si wee pụta. Ọ because na akpọrọ ya Ma'at. Ọ ngwa ihe Ma'at n'Igbo. O nwekweghị mgbe o yikweghị Ma'at. Even Ma'at ya n'Igbo erighị Ma'at. O yighị Ma'at. Mana e nwere ndị ga-akpọ sọ atụmatụ na-akọtu. O nweghị ihe gbasara Ma'at na atụmatụ. That nsọ ala aha is within amaala. Ọ amaala ka ha na-akpọ Ma'at. O nweghị ihe gbasara na atụmatụ. So 42 laws of Ma'at are all the within inside the amaala. It's as simple as that. So nna gị prepare all these things for you. Prepare this thing complete. Nye gị ịhapụ ya kọrọ nonsense. Bịa na-achọ ka m believe ihe na-akọ. Na-achọ ka m kwere n'ihe nonsense. How can I believe in nonsense? Nwanna abụrụ atụghị nwanna atụrụ agba ha nne m. No! Atụta m n'ime ọkwa. Amụrụ m ọfụma ka esi amụ mmadụ. Anaghị m eme iberibe. Iberibe adịghị mma. Ọ iberibe tinyere anyị na nsogbu anyị nọ today. Iberibe tinyere anyị na nsogbu maka na anyị na-agbara eziokwu ọsọ. Ifurugo onye na-agbara ụjọ ọsọ merigoro na meri n'agha. Ụnụ ama ihe bụ agha. Onye ọbụla na-agbara eziokwu ọsọ anaghị ekwe emeri n'agha. You must confront truth, confront lie. Anything you confront your fear. Confront why ndị Igbo ji wee kpọọ fear and egwu a na-agụ agụ na egwu a na-agba agba the same thing. Why? Ọ na-agụ egwu, ọ na-atụ egwu. Why ndị Igbo use the same thing? Achọrọ m ịma. Hapụgodo oyibo. All these things tinyere anyị na nsogbu anyị nọ na-atụgharị ụjọ, atụgharị egwu. Gịnị ka ị na-atụrụ egwu? Ordinary thing, common thing, because asị na asị. Kama ị ga-ewere nke gị, afa gị bụ Emeka. Gịnị bụ Emeka? Ịchachọ ihe bụ Emeka na kedu ihe nna gị ji baa gị Emeka? Kedu afa nna gị? Mmadụ one bụ ndị Igbo ma ihe afa nna ha bụ? Mmadụ one n'ime ha don't know their surname? Mmadụ one? How many of ndị Igbo ma their surnames? I want to know. Ndị surname ha? Onwere, but ọma afa ọma David, mara Goliath, mara St. Paul, mara St. Peter, mara St. Andrew, mara St. Barnabas. Ọmacha the whole saint niile nọ na Rome, mara ndị nọ na Israel, mara Solomon, mara Bethlehem, mara ha niile, mara Elohim, mara Yahoo, mara Netanyahu. Mana ọmahazi Osuji bụ afa nna ya. Ọmaha Osu Agwụ, ọmaha Osu Eke, ọmaha Umenwe Osu, ọmaha pụta ọma ndị ọzọ. Oluwe esi ọchị na chi ya egbuo ya, ọma ihe na-eme ya. Ndị nwa ji wee gbuo ya, ndị Hausa ji wee taa ya, ndị Yoruba ji wee taa ya. Chefuo na ọwụ surname na ị nwere surname. Ichefuo na ị nwere surname. Why you can give us afa nna gị? Afa nna gị. Okwe ya aha nna gị. Aha nna gị na okwe ha na-ekwu surname. Aha nna gị. That means your father's name. You still bear the father's name. That means you bear the blood of the same man you crucify. You still bear the same name of the man. They will uproot you from the land. Mark it. Ha ga-eme gị uproot from the land. You don't even know why you uproot from the land. Nna gwe nke eziokwu. Because the spirit live forever. Body only live for few time. But the spirit live forever.
so mmadụ anaghị ebu nna ya ụzọ amụ diọkpara. Ị gaghị na-aza afa nna mmadụ idebe ahụ because ịdị ndụ. Gịnị ka ịdị ndụ nwana? They will go and remove the fuse. Ha ebe ahụ fuse ha dị akwụpụ ya, iruo na ana mmụọ ha gwụọ gị ịba, gwa gị ihe ndị mmụọ ji ntị oke eme ebe ahụ. Ọsọ gị ma ihe ị ga-afụ da place ma iruo na-agụchi ntị na agha esi ụmụ ibe. So ọ kaara ụnụ mma na anyị ji n'oge bụ nsọ ala. Anyị nwere onwe anyị bụ ndị nsọ ala. Anyị ewepụtago onwe anyị si na nsọ ala ka anyị ga-eme. Onye ndozi ọdịnala ọbụla bụ onye nsọ ala. Ọ bụrụ na ị bụghị onye nsọ ala, nwanne ya amaghị onye bụ. We don't take you as one of us, to be honest. Ị naghị eme nsọ ala nwanne, we don't trust you because that is what life is all about. Bed of the same feathers flocks together. If you want to be onye Igbo, ị ga-abụ onye nsọ ala before we accept you as Igbo, because Igbo ụgbọ is cheap. Ọ ụgbọ mmiri ka ọ bụ. Igbo ụgbọ mmiri. For you to enter this ship, ị bụrụ onye nsọ ala. Ịchọzikwa Igbo ndị nkịtị, Igbo Christian, then we yes, but you are suspect. Ịchọzi Igbo Jew, you are a suspect. Ịchọzi Igbo Muslim, you are a suspect. But ị bụrụ onye Igbo na-ekụghị mmiri, ị bụghị suspect because ị bụ onye nsọ ala. Because nsọ ala wụ rules and regulation nke anyị ma. Because rules of Rome ha si nwoke na anụ nwoke, nke aha anyị amaghị anya ya. Rules of ndị Rome, o nwere so many things a kwuru ebe ahụ nwanne. Ọ na-eme nụọ nwaanyị, nwunye ga-enwezikwa aka gịnị ya si wee biri. Ọ nara gị ụlọ, nakọrọ gị ihe niile, ịgbarazi aka na-agagharị ka ozu a na-akwa ha akwa nwanne. Nke ahụ ọ dịghị mma, mana ọ dịghị mma. Ya afụ nwoke tasị ahụ fụpụta, anara ya ihe niile ọ nwere, kwapụ ya n'ilo. Aha adịghị mma. So o nwere so many things nna nwanne ntọala ha ọbanyeghị na nke anyị. So anyị nwere nke anyị ka anyị si ebi. Anyị anaghị atụrụ mmadụ asị, anyị anaghị ebo mmadụ ebubo ụgha. Ndị a na-eme amụma ụgha. Ha bụrụ Gaddafi ebubo, gbuo ya, gbuo Gaddafi, bo Saddam Hussein ebubo si na ọ nwere weapon of mass destruction. Ndị a bụ ndị in God we trust, dedere na their money, in God we trust. Ha bo Saddam Hussein ebubo, gbuo ya, bo Gaddafi ebubo, gbuo ya. Ikwu ha na ha boga ebubo ozugbo, gbuo ya. Ọkwa ndị anụnwa bụkwa ndị ijezi ikwu ndị be ya asị ndị amaghị anya ụka, mana ọha wetara dị ụka, na so ka mmadụ ga-esi eweta ihe ọ na-amaghị anya. Ka ahụ duru mmụọ gbuo mmadụ, duru mmadụ jee mgbarụ, duru mmụọ gbuo mmadụ, duru mmadụ jee mgbarụ. Nwanne, ahụ m onye ndozi ọdịnala, we are reformers. Anyị bịara ime reform ihe mebiri emebi. Onye nsọ ala ka anyị bụ. Anyị kwere na nsọ ala because nsọ ala bụ positive and negative. Onye biri ibe ya biri. Nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. Egbe bere ugo bere nke si ibe ya ebela ngwa ya. Ka onye si eme ka ekwesị akpọ ya. Ihe onye metara o nwere isi eburu. Aka onye wetara ka eji eso ya. Ụmụ ibe, this is life. Ihe a bụ ndụ. For you to be alive, you must protect the life you live. You get maintain the life. For you to be alive, you must maintain the life. Whether sickness yo, whether everything ọ na threat isi wee bịa. Threat na-esikwa na ụbụrụ isi abịa. Because this ụmụ nonsense corrupt we anụ nwa ndebe anyị na-eme na ọkwa venom attack, ọkwa mental attack ka na-akpọ ya. Mental attack. All these foreign religions will mental attack. All mental attack is a psychological attack. So ọ ka mma na ịbụ onye nsọ ala, bụrụ ogbenye na bụrụ ogbenye. A sị kama mmadụ ga-erisie nri dachi ụzọ ka ọra ka ọra, kama m ga-erisie nri dachi ụzọ ka m buru ọnụ. Let me buru ọnụ. Simple. Ọ ka mma na m bụ onye nsọ ala, nwụọ na-enwe ihe m nwere, onwe m zuoro m, dan na m gara n'ala mmụọ na-agba question, na-aza kweri. Mba, aga m abụ onye nsọ ala bara ogbenye. Onwe mgbe ana Igbo can never deny you, never. Agaghị ajụ gị n'ụwa, ajụ gị na mmụọ, asị ka ọ bụ. Agaghị ajụ gị n'ụwa, ajụ gị na mmụọ. Nwanne, ị bụrụ onye nsọ ala, edewe iwu nsọ ala, enweghị ihe, nobody can do you anything. Nwanne, ụwa anaghị adịgide. Ị na-anwụ nwụọ, nke dị ndụ. Ndị anwụrụ anwụ nkọ. Energy can never die nor destroy. Ihe ọ bụla sọrọ ime ya mee, as long as na i respect that law is better. It's better you respect the land because ndị na-aza their surname will never betray you.
ha agaghị ebitere enwu gị. Mana nwanne hie isa n'anya, hie isa n'anya na enwere ndị anyị bịara ụwa anyị nọchitere anya ha, anyị nọchitere anya mmadụ, anyị wụ representative of those people. Ọ bụ ihe anyị na-eme ga-egosi na nna nna ihe ọma ihe ọ na-amaghị, ọ bụ agwa anyị ga-egosi, and ihe niile na that information ha dịsara anyị as Igbo heritage. Ọ dị because nna nwanne ha agaghị prove more otherwise, because Igbo ukwu prove it, and Igbo ukwu is ịgba nkwụ. Igbo ukwu prove it, Nsude pyramid prove it, Ọkaigwe prove it, Ama Igbo prove it, eze ke ha na-akpọ destin. O nwere ebe ọwụ side n'ezi Owerri na n'Umunze cave, Ogbunike cave ga nkụ. All these things prove these informations that na nna nna anyị hazuru ka eme. Kedu isi ka anyị ga-esi apụtasị kịta? The first thing, reformers ga-ebidogo na ndị eze. Reform, they must sit down and discuss inside. Ndị eze niile must sit down and discuss what they will do with their children. Olese mana ihe abụ their children. Olese mana ha bụzi na ndị Igbo sị nwa bụ nwa ọra. Ndị Igbo nwe ya na-akpọ nwa ọra. Nwa bụ nwa ọra. Olese ma these people don't believe in that ideology, so ha yiri nkarịarị ahụ gasa. Ọwụ na ha believe was na nwa bụ nwa ọra, ha yiri dị nkarịarị agasa si na ha bụzikwa ha eze. Because ọwụ na ọ bụghị ya, the land will uproot you, the land will pay you back. Ọwụ na i believe na this nwa bụ nwa ọra, then discuss how can we this our children ka ihe anyị ga-eme ha, how do we teach them what their ancestors know. Kedu ka anyị ga-esi akụziri ụmụazị a ka esi ebi ndụ? Because ndị Igbo nkwa si ebi ndụ, ndị Igbo have their way of life, ndị Igbo nwere way of life. Ndị mmụọ ha niile a na nọ under their care. Mmadụ one n'ime ha ama ka ndị Igbo si ebi ndụ. Mmadụ one n'ime ha ama na ndị Igbo anaghị ezu ochi, ndị Igbo anaghị agba ama, ndị Igbo anaghị ewere ihe mmadụ, ndị Igbo anaghị atọrọ mmadụ. All those things bụ nsọ ala. Ndị Igbo anaghị esi na apịọm pịtọm pịọm pịọm, ndị Igbo anaghị eme pịọm n'ihe awụ nsọ ala. Mmadụ one n'ime ụmụazị ama ndị anyị ji wee mere nna agbakọta gị anya azụ. Kedu ihe anyị ga-emezi? Elefantị na-enweghị nne. Unu afụgo elefantị na-enweghị nne? Elefantị na-enweghị nne na n'iyi maka ọ depend na nne. Ndị Igbo depend na their culture, that is their life. So anapụgo ha that culture, ndị Igbo will be useless until they recover the culture. Ndị Igbo ga-adị useless until they recover that culture, because culture ha ndị Igbo na-ebi ka elephant. Oya mere ndị Igbo ji wee na-ekwu enyi na-akpọ mmadụ enyi ya. Enyi dị mkpa n'ala Igbo, that's why ya afụ na ndị nze na ọzọ na-eyuzu ọdụ enyi, because enyi dị very very important n'ala Igbo. Enyi, elephant, ọ dị very important. So that's why ndị Igbo anaghị ahapụ ihe ha ji aka. Ndị Igbo hapụ ha n'ihe ha ji aka, onye Igbo ahụ daa iberibe. Oya ka m ji ekwu maka nsọ ala Igbo heritage, all those things nna nna anyị mere. Onye maka anyị na-ekwu maka reform, because nwere ndị corruption bịara. So the corruption ka a na-ekwu okwu ya, oya ka a na-atụ aka ewepụsị ya corruption a niile, edozikwa ihe ọfụma, anyị werekwa move. Onye gwara awụ the weapon of tomorrow. This will be the weapon of tomorrow, because it's the weapon of truth. All the weapon of tomorrow with these things. Ọwụ na anyị nwere this information, nwanne ị gaghị asụkarị Elizabeth in English, ị gaghị asụkarị Rome na Latin, ị gaghị asụkarị nwa ndị okpu na Jew na ihe a na-asụ maka ihe a na-asụ asụ ebe a. Ị gaghị asụkarị, because they wrote, they have ambition and intention. Kedu ihe bụ your own intention? Ịma ihe a na-akọ ebe a. Ndị be anyị ha amadịghị ihe bụ Jizọs ma ya fọzikwe nke ịmazi ihe wụra bai ka ozi nke ozi ala ụwa kụba. Nna biko nụ pụtabanụ, biko nụ pụtabanụ. Erigo unu nna kwe na erigo gị, kwere na erigo gị ka ị pụta. Nwanne erigo gị pụta ka anyị mara ihe anyị eme ọnwa. Erigo anyị nwanne, esori m erigo anyị, anyị hụ ndị eriri eri. Pụtabanụ, come out. Erigo anyị so ka anyị pụtawazienụ, ji waya nnọọ hazie onwe anyị, mara ihe anyị ga-eme onwe anyị. Ndị nsọ ala ka anyị bụ ụmụ ibe. Anyị jiri nsọ ala banye ala Igbo, enweghị onye ga-emeri nwe anyị. Do you know that? Because ndị okpu agaghị amazi ihe anyị na-aplanụ, ndị isi ala agaghị amazi ihe anyị na-eme, ndị Vatican agaghị amazi ihe anyị na-eme, ha agaghị amazi onye anyị na-efe, ha agaghị amazi.
ha agaghị amazi onye ha amazi chukwu anyị, how powerful chukwu anyị dị, they will not know. But nkịta now onye okpu ma how powerful your chukwu dị because ọ ya created. Ndị Rome ma how powerful Jesus dị because ha created. Ndị Islam ma how powerful Allah dị because ha created. Mana ndị ama ha about chukwu ọ Chineke na nsọ ala because ọ bụ ha ama. Anyị nwa ma the power of Chineke, mara about power of chukwu, marakwa ihe ha meanri in natural element, marakwa nke ha si arụ ọrụ. Ndị ama ha. So ọ ka mma na anyị ji nsọ ala wee na-eje so that ihere agaghị eme anyị. Mmadụ pụtasị anyị na onye what is your religion? Isi wụ Christian. Otu oge na Christian dị n'Africa. All intimidation ya just ya mock ọ mockery ka ọ na-enwe Christian n'Africa because ọmọgụ na Christian bụ Europe. Isi a na iwe Muslim ọ sị ga-enwe Muslim n'Africa. Isi a na iwe onye Jew ọ sị ga-enwe Jew n'Africa. Ma isi a na iwe nsọ ala ọ sị ga-egede nsọ ala. Isi a na nsọ ala that is God n'onwe ya, onye dị asọ na-enweghị ntụpọ, onye na-enweghị ntụpọ, nothing like ntụpọ n'owo na-eke ka ọnwa, otu anyanwụ si eke ka o si eke. Onye gị ọkwanyere gị ugwu, ọkwanyere gị ugwu maka na ugwu bụ nkwanyere. Mana ibido ha na awụ Buddha, awụ Christian, awụ Islam, awụ Jew, onye ọbụla ma ihe nna nwe nke eziokwu, onye ọbụla nwere akọ na uche bụ nwa bekee. Ịgwa ha anya na igbo those four things, ọmụgwọ na iwe slave, ọmụgwọ na iwe deceit, na deceive ga deceive. Mana isi na iwe nsọ ala ọma ha ịkọwarị ya dị na ọmara jes onye asọ ihe ha na-eme. Ọma ha asụ nya mụrụ amụrụ, ọkwa anyị na-amụta dị language na-asụ. Ọma ha nsọ ala, isi ya nsọ ala. Kedu nsọ ala? Kwuo yo isi ya repeat, ọsị nsọ ala. Isi ya repeat, ọsị nsọ ala, isi ya yes o takesi nsọ ala. That is na that thing iwete battery na abụọ. Wire ofu bụ red, ofu bụ black. Imekọ ya ọnụ onye gị ọkụ. Positive and negative give light. Positive and positive don't give light. Negative and negative don't give light. So nsọ ala is about positive and negative. It's about balance. It's about balance. Ụmụ ibe balance. Ọ ihe anyị nọ n'ime ndị Igbo ji wee respect ihe ọbụla na-ekwu Chineke. Chineke. Mgbe ọbụla ndị Igbo enu na aka nri na aka ekpe, always they use these two principles. Abịa wetara Jesus. Jesus kekwe feminine ya. Where is the feminine principle of Jesus? Only masculine. God, where is the God feminine principle of God? Only masculine. Mba na anaghị akọ ụdị akụkọ ha akọ. All masculine and feminine. Ọ ihe anyị nwere n'ala Igbo. Balance. Nsọ ala Igbo. Balance. Simple as ABCD. Nsọ ala. So ụmụ ibe, ọ ga-adịrị unu na mma. Echi anyị ga-ewetakwara n'ozi ọma. Gwanụ ndị eze nọ n'ala Igbo na anyị fụrụ ha n'anya. Ha bụ ndị nke anyị. Mana ha agaghị ebi n'enubiri n'ala. Ha hapụ ihe ozu ahụ, ha hapụ ya. Ha je fight ya for the welfare of their own children. Let them go and work practical, because ihe ha na-eme na ọ ga-adị ka nwere ihe ha na-eme in actual sense nwere ihe dịdị. Mmadụ na-achụ ihe efu, nwere ihe dịdị. Na go and do something for us. O nwere ya na-akpọ Iyamaki. Report about your village. Anyị chọrọ ịma ndị eze nye anyị report about your village. We want to know. Anyị chọrọ ịma how long ka ị nọgo na this position. Kedu ka ihe si aga? What are you doing here? Kedu ihe unu na-eme? Kedu ka unu si anụ nwaanyị? Kedu ka unu si akwa ozu? Kedu ka unu si eme ihe dị agha? Ọ ihe anyị chọrọ ịnụ from you people. Ọ ihe anyị chọrọ ịnụ from you people. Kedu ihe ịma about colonialism? Kedu mgbe abịa village unu ịnọ ya ka ịnọ ya? Ịnọ ya egwu anyị, ọkwa na ịnọ ya egwu anyị, ọkwa na enweghị ihe ma egwu anyị. This is what ndị ochie na-eme ka ụmụaka wee mara ebe mmiri si ba na opi ụgbọgụrụ. Ọ ha abịaghị ya na-akọrọ mmadụ osu asị ịgba anụ na-eji wee fe. Mba, ha akụ dị akụkọ ha aka ụmụ ibe sị na ọ ga-adịrị unu na mma, ọ ga-adịrị ikwu na mma, dịrị ibe na mma. Ama m na ndị Igbo ga-emesịa kwere, ama m na ọ bụ na mmiri ama ha anaghị agba ọsọ mmiri. Ha ga-emesịa kwere na nsọ ala dị mma, na ọ bụ ihe anyị ga-eme, na ọ bụ ihe nna nna anyị ha mere. Anyị ga-enyekwara ha usoro esi eme dị nsọ ala. Anyị asị hụ nje emebe ihe sọrọ ụnụ. Mba, anyị ga-enye unu usoro, tụnye unu azụ, jizie obi gị mere nke fọrọ ahụ. Anyị ga-atụnye gị azụ, anyị agaghị agwa gị ihe ị ga-eme, mana a ga-asị gị nekwe. Ọ bụ ka ọ dịziri isi n'obi gị, because onye asị n'ime obi ya nwa
onye eziokwu n'ime obi ya ma enwere ndị bụ kristian ha anaghị edebe iwu chọọchị, enwere ndị bụ muslim ha anaghị edebe iwu muslim, enwere ndị bụ jus ha anaghị edebe iwu juu. So mana nsọ ala ọ bụrụ na edebeghị dị iwu ọ kara gị njọ maka na ọ ga-edufu gị bikos mmadụ anaghị ama ụma na-atụrụ onwe ya asị n'ime obi ya, maka na nsọ ala ka mma. Ndị a niile mere nke ha feki, nke a ya wụ feki. So ọ ka mma na ewu onye nsọ ala na nnewu, ọ ka mma na ebu ụda na ịbụ ọ ya mere nna gị ji gbapụsie gbakpuo n'ụka gbakpuo ebe ni bikos ha mana ha dị ụrụ, ha rụrụ arụrụ mana ha chọghị idebe iwu, ha gbafuo jiri Jizọs na-anara excuse, jiri Jizọs na-anara excuse, jiri Muhammad na-anara excuse, jiri Yahweh na-anara excuse bikos ha mana ha emeghie saịdị ha agaghị ejenwu, saịdị a siri ike ọ dị na saịdị mana ọ nke a siri ike nwanne, greater the sacrifice or greater the benefit na the greater the job the greater the benefit. Ọ ka esi eme ya n'ụwa ka esi eme ya n'eluigwe nwanne. If we rule here we will rule in heaven. A sị na onye karịrị mmadụ ka na-echi ya. If we rule here, if we rule small that nsọ ala, if we become ruler in nsọ ala nwanne, we will rule when we get there. Iwurukwa slave na-achọ ala, na-achọ Yahweh, na-achọ Jizọs, iruo n'ala mmụọ ị ga na-achọkwa ha na-eje maka ihe mmadụ mkpụrụ mmadụ kọrọ n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri, nkụ mmadụ kpara n'ọkọchị ọ na-anya n'udu mmiri. Ihe ọ bụla i mere ebe a ka ị ga-eme n'ala mmụọ, ihe i mere ebe a ka ị ga-eme n'ala mmụọ, simple. So we become ruler of our own mind here. So if we get there we remain what we are. A sị na nchegharị adịghị n'ala iri, nchegharị adịghịkwa n'ala iri. Ụmụ ibe ana m ha agwa ụnụ, ị ga-asị na m agwa ha gị ndozi ọdịnala kwukwere ya ekwu ọkwa ruo echi ịchọba onye ga-eblame. Mba, blame must be for yourself, not accept or accept. Ọ dịara gị udo dịrị ụlọ ụmụ ibe.